Ejike na yọkọ maka mkpụrụ obi Luke Sunday Ejike. Lorita Ogunnaya na ezinụlọ ya na yọkọ maka mkpụrụ obi dị ya CY Ogunnaya. Ezinụlọ Onyejiji na yọkọ maka mkpụrụ obi Mark Chukwunyere Onyejiji. Boni Ezechukwu na ezinụlọ na-ayọ maka mkpụrụ obi papi ya Basil Ezechukwu, mamu ya Rita Ezechukwu na nwanne nwoke Damian Ezechukwu. Ezinụlọ Emenogu na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Chima Emenogu. Greg na Skologa Maka na-ayọ maka mkpụrụ obi Okenze Kevin Emenogu, CY Ogunnaya, Rita Ezechukwu na Damian Ezechukwu. Ezinụlọ Amuchie na yọkọ maka mkpụrụ obi Prọfesọ Fidelis Amuchie. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maazị tata bụ ụkọchukwu Remi Udeze. Kịta ka anyị were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe. Entrance hymn number 49. Onye nwanyị nọnyere unu. Ụmụnne na Kristi, otito dịrị Jesu. Anyị ezukọla n'ụbọchị nke taa inye Chineke ekele n'ịdị mma ya, ngọzi ya, onyinye nke ndụ, ọnwa ọhụrụ o nyere anyị. Taa anyị na-abanye n'ọnwa nke Ọktoba, bụ ọnwa ụbọchị ncheta nnwere onwe obodo anyị Naịjirịa. Narị amara ngọzi n'isi anyị niile, na-ekwu okwu ịdị mma n'isi anyị niile. Si nwanne gị ọnwa amara ya mma, o kwuo okwu ngọzi n'isi ya n'ọnwa Ọktoba. Lee ya anya na mkpụrụ anya, maka na okwu na-ahụ ụzọ. Okwu ngọzi, okwu amara, okwu nchekwa, okwu nnwere onwe, okwu nnapụta, okwu ọgwụgwọ nsọ.
n'aha Jizọs. Ihe isi ọnwa a ga-abụrụ gị ka ọ ga-abụrụ gị. In Genesis chapter 2, Chukwu kechara ihe okike, onwe nke ọ kpọrọ aha, ya kpọtara ya Adam, si ya kpọọ ya aha. Aha ọbụla Adam nyere ihe okike bụ aha ya ruo taa. Ya bụ ihe isi ọnwa a ga-abụrụ gị ka ọ ga-abụrụ gị. Ka ihe ọnwa a ga-abụrụ gị. Ikwuole n'isi nwanne gị, ngwa kwuzie n'isi gị onwe gị. N'aha Jizọs. Aja misa anyị na-achị ya maka ọdịmma anyị niile, maka ndị yọrọ aja misa agụpụtara anyị, maka ngọzi, special favor upon us. Ka anyị gbakwunyeze n'ebumnuche anyị ndị a. Oku ọ na-akpọ anyị n'ihe ọgụgụ nke taa bụ ime uche Chineke. Chukwu na-akpọ anyị ka anyị rụọrọ ya ọrụ, ka anyị rịọ amara iji wee rụọrọ ya ọrụ. Ụmụnne m, iji kwadozie onwe anyị nke ọma maka ihe omi nke abịa asọ, ngwa na ka anyị kweta na anyị emehiela site n'ikwupụta njọ anyị gaa. Mere anyị ebere, mere anyị ebere n'ihi na anyị emehiewo. Nna, mere anyị ebere Chukwu. Gị onye bịara n'ụwa ịzọpụta ndị lụghara elugha, onye nwe anyị mere anyị ebere, o Chukwu. Mere anyị ebere, Nna, mere anyị ebere, ihe na anyị emehiewo. Nna, mere anyị ebere. Gị onye bịara n'ụwa ịtọghata ndị omenjọ, Kristi mere anyị ebere, o Kristi. Mere anyị ebere, o mere anyị ebere, n'ihi na anyị emehiewo. Chukwu mere anyị ebere. Gị onye nọ n'aka nri Nna, ịrịọtara anyị Chukwu arịrịọ, onye nwe anyị mere anyị ebere, o Chukwu. Mere anyị ebere, O Chukwu, mere anyị ebere n'ihi na anyị emehiewo. Ka Chineke jike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, duru anyị ruo na ndụ ebighị ebi.
nnukwu ebube gị. Otito dịrị Chineke, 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 otito dịrị Chineke. Onye na-ekpochapụ njọ nke ụwa, anyị ebere, anyị ebere, njọ nke ụwa, rịọ anyị, arịrịọ anyị. Otito dịrị Chineke, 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 otito dịrị Chineke. Ka anyị rịọrịọ Chineke anyị na nnukwu ebere na mgbaghara gị, ka ị na-egosi ike gị pụrụ ime ihe niile. Biko hụkwasị anyị amara gị na-akwụsị akwụsị, nyere anyị aka ka anyị were ọsọ na-agbaga na nkwa ikwere anyị, wee bịa keta oke na aṅụrị nke dị ebighị ebi. Anyị na-arịọ gị nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya na Mmụọ Nsọ dị ndụ na-achị eze ebighị ebi ebighị ebi. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Ezekiel. Unu na-ekwu ụzọ Onyenwe anyị ezighị ezi. Obi Israel, biko geenụ ntị. Ọ bụ ụzọ m bụ nke na-ezighị ezi? Ọ bụ na ọ bụghị ụzọ unu bụ nke na-ezighị ezi? Mgbe onye ezi omume siri n'ezi omume chigharịa, bịakwa tinye aka n'ajọ omume, ọnwụ gbuo ya,
ọ bụ n'ihi ajọ omume o metara ka o ji nwụọ. Ma onye ajọ omume si n'ajọ omume chegharịa bịakwa mewe ezi omume, ọ ga-echedo ndụ ya. Ebe ọ bụ na ọ gbaketala njọ niile o mere azụ, n'ezie ọ ga-adị ndụ, ọ gaghị anwụ. Okwu nke osebụwa. Abụ ọma na azịza ya. Ihe anyị ga-aza bụ onye nwe anyị, chetanụ ebere gị. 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 Azịza. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, mee ka m mata ụzọ gị, kụziere m okporo ụzọ gị, duziwe m n'eziokwu gị ma na-agbazikwara m. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, cheta na obi ebere gị na obi ọma gị dị sitere n'ọkpụ tọrọ ọkpụ. Echetakwala njọ m mere n'okorobịa n'ihi adịghị ike m. Onye nwe anyị, cheta m n'obi ọma gị n'ihi na ị dị mma. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị dị mma ma na-akwụwakwa aka ọtọ. Otu a ka o si egosi ndị njọ ụzọ. Ọ na-eduba onye umeala n'ezi omume, bịakwa na-akụziri ndị njọ ndị umeala ụzọ ya. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ ebere gị. Onye nwe anyị, chetanụ Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ ozi Pọl dị nsọ degara ndị Filipai. A sị unu ji ndụ anyị dị n'ime Kristi kpọrọ ihe. A sị ịhụnanya nwere ike ịkpalite unu ka unu mee ihe ọbụla, ma ọ bụ mmụọ nsọ ahụ anyị nwekọtara ọnụ. A sị ọ bụ inwe obi ebere ma ọ bụ obiọma ka unu jiri kpọrọ ihe. Jikọtanụ ọnụ n'inwe otu obi na inwe ịhụnanya. Werenụ otu uche
gbawa mbọ inweta otu ihe ahụ anyị na-achọ. Ihe a bụ sọ otu ihe ga-eme ka anyị jupụta n'aṅụrị. Onye mekwala ka etoo naanị ya. Onye aghọkwala aghụghọ. Kama onye ọbụla ga-achọ ihe ga-abara ibe ya uru, were ya na nke onye ọzọ ga-aka nke gị mkpa, ka ọ ghara inwe onye bụ ụzọ na-achọ nke onwe ya. Kama onye ọbụla chewe maka ọdịmma ndị ọzọ. Uche unu kwesịrị ịdị ka nke Kristi Jesu, onye dị ezie n'ụdị Chineke, ma ọ kwadosighị aka ike ịha otu nke ya na Chineke. Kama o mere onwe ya onye na-abụghị ihe ọbụla. O were ọnọdụ ohu bịa dị ka mmadụ. Ọ bụghị sọ na ọ bịara dị ka mmadụ, kama o wedatara onwe ya ala, were rugide isi rue n'ọnwụ. Ọ bụ ọnwụ nke obe. Ma Chineke buliri ya oke elu, bịakwanye ya aha kacha aha niile, ka o wee bụrụ na akpọ aha Jesu, ihe dum ga-ebu ikpere n'ala, ma ihe niile dị n'eluigwe, ma ihe niile dị n'elu ụwa, ma ihe niile dị n'okpuru ụwa. Akpọ aha Jesu, ire niile ga-ekwupụtakwa na Jesu Kristi bụ onye nwe anyị, maka otito na ebube nke Chineke Nna. Okwu nke osepụla ụwa. Onye nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Matiu dere.
Jesu jụrụ ndị nchụaja na ndị okenye sị, gịnị ka unu chere? Otu nwoke nwere ụmụ abụọ. O jekwuru nke diọkpara sị ya, nwa m, jee ọrụ n'ubi m taa. Ma ọ zara sị, agaghị m eje. Ma o mechara chegharịa jee ọrụ n'ubi nna ya. Nwoke ahụ jekwukwara nwa ya nke abụọ, zikwa ya otu ozi ahụ. Nwa ya zara ya, nna m, aga m ejerịrị ya. Ma o jeghị. N'ime ụmụ abụọ ndị a, olee nke mere ihe nna ya chọrọ? Ha zara ya sị, ọ bụ nke mbụ. Jesu wee sị ha, n'egwu n'eziokwu, ndị ọnaka ụtụ na ụmụ nwanyị akwụna ga-ebu n'ụzọ abanye n'alaeze Chineke. N'ihi na mgbe Jọn omemmiri Chukwu jiri ịkwụba aka ọtọ bịakwute unu ekweghị n'ihe o kwuru, ma ndị ọnaka ụtụ na ụmụ nwanyị akwụna kwere na ya. Ọbụna mgbe unu hụrụ nke a, unu emesighị chegharịa kwere na ya. Oziọma nke Sebụwa. Ka anyị si n'oziọma anyị nụrụ nweta mgbaghara nke njọ. Otito dịrị Jesu Kristi, onye jisi ike n'ime ihe ọma, onye na-ejisikwa n'ike nwanne ya nyere ya aka ọjọọkwanụ. Amen and amen. Ịga n'igwe adịrị ofere. Mana n'ụbọchị nke taa, Chineke na-emere anyị ihe o ji bụrụ Chukwu. Anyị dị ndụ n'ala ndị dị ndụ. Ike na-enye ya n'ụbọchị nke taa. Ọ bụrụ na ike dị gị kwụrụgodo ọtọ, inwe aka fere ya aka. O nwere onye dị ka Chineke a. O duola anyị bido na Jenụwarị ruo na Ọktoba. Kwuo okwu kene Chukwu. Ọnwa ahụ ị na-etinye tụọ ya ahụ. Ọnwa ahụ iji mara ya kene ya. Ọsọ ya pụrụ ime ihe a. Ọ gaghị eji n'ọnụ ikele Chineke, onye ahụ mere ndụ fọrọ m. Ọ gaghị eji n'ọnụ ikele Chineke, onye ahụ mere ndụ fọrọ m. ọ gaghị eme n'ọnụ. Are you sure? Ọ gaghị eji n'ọnụ ikele Chineke, onye ahụ kwere ndụ fọrọ m. Ọ gaghị eji n'ọnụ. Mepee ọnụ abụọrọ ya abụọ. Chineke, onye mere ndụ fọrọ m. Ọ gaghị eme n'ọnụ. Nwanne, ọ ga-eji m n'ọnụ. Ezi nwanne m, ọ ga-eji gị n'ọnụ. Di m n'ụra ala, ọ ga-eji gị n'ọnụ. Nne mụrụ m, ọ ga-eji gị n'ọnụ. O meworo m ya. Elo meworo m ya. Onye mmadụ apụghị mere ego.
mmadụ apụghị mere m ihe enyi m apụghị mere m ihe nwanne m apụghị mere m ihe onye ọrụ m apụghị mere m aka mmadụ apụghị nyere m ịgwọ ọrịa mmadụ apụghị ịgwọ n'ụmụ o meworo m ya lekwe Jesu meworo anyị ya o ihe mmadụ apụghị mere o ihe mmadụ apụghị mere onye dịka Chineke ya ọ nwere onye yiri ya onye dịka Chineke onye dịka Chineke onye dịka Chineke o nwere onye dịka Chineke o nwere onye dịka Chineke o nwere onye dịka Chineke onye dịka Chineke onye dịka Chineke enyi ụwa ya mma jọjọ enyi ụwa ya mma jọjọ Amen and amen. In His presence there is liberty. Is the joy of the Lord of Nehemiah chapter 8. Taa ụmụnne m na Kristi oku a na-akpọ mụ na gị bụ uche onye ka ị na-eme. Onye ọbụla zaa ya n'onwe ya. Ama m ọ bụ omume gị ga-akọta ma ị na-eme uche Chukwu ka ị na-eme uche onwe gị. Mana nwa abụọ na-abụ sị onye nwe anyị mee n'oke ime uche gị bụrụ nne m. Ya bụ ọ bụ ekpere anyị taa ka anyị nwee ike ime uche Chukwu. Ihe o ji bụrụ na Chineke kpewe anyị ikpe ọ gaghị ele anyị anya n'azụ bụ gịnị? Maka na anyị enwe reason na anyị ji anya gị eme uche Chineke. Amen and amen. Maka na n'oyiyi nke ya ka o kere anyị. Of Genesis 1:26. In Psalm 8, ọ sị gịnị ka mmadụ bụ n'ime echere ya echiche ọma? Mmadụ nkịtị na ikere ya bulie ya elu karịa ụmụ chi ndị ọzọ. Ya bụ anyị enwero ihe kpatara anyị ji anyị agaghị aga ozi Chukwu dịrị anyị. Maka na o kere anyị n'oyiyi nke ya. Anọtọ nni na o kere anyị n'oyiyi nke ya. Leenụ ozi ọma nwa m gaa ọrụ n'ubi m gaa ọrụ n'ubi m. Kedu ebe anyị chere bụ ubi Chineke a na-aga ọrụ a? Kedu ebe anyị chere ọ bụ? Ọ bụrụ na m na-ajụ biko n'ime ụwa ya bụ ihe ọma ọ bụla ị mere n'ime ụwa bụ uche Chukwu ka ị na-eme n'ime ụwa. Amen and amen. That is it. Ọrụ ọma ọ bụla ị lụrụ n'ime ụwa bụ uche Chukwu. Maka na ọ bụ n'ime ụwa ka a na-eme uche a. Gụọ ọrụ n'ugbo m. Jụọ onwe gị n'ihe dịkwanụ ka ihe nwere ike ị na-arụ n'ugbo onye nwe anyị, ọ bụ ịfụ ahịhịa, ọ bụ ịkọ akpụ, ọ bụ ịkọ ede, ọ bụ ịkọ jakwụ, ọ bụ ịkọ gịnị? Ọrụ. Ọ ya mere Pọl dị asọ ji agwa anyị n'ihe ọgụgụ nke abụọ Philippians 2 na anyị gbaa mbọ ka anyị mee ka ihe dịrị onye ọzọ mma karịa anyị nwa. Ya bụ mbọ niile ị na-agba maka ọdịmma nke mmadụ bụ maka ọdịmma nke Chukwu. Ọ ya mere o ji nye anyị nwa m ị nwere ike ịga ọrụ a. Nwa m ị nwere ike abụ gaa ọrụ abụ Chukwu enyela gị ikikere niile ị ga-eji rụọ ọrụ maka otito nke Chukwu.
Ọ ya mere mmụọ Chukwu ji biri n'ime anyị. Mana ihe na-enye anyị nsogbu bụ ụfọdụ n'ime anyị amaghị ikikere nọ n'ime anyị, ụfọdụ n'ime anyị amaghị ihe bi n'ime anyị, ụfọdụ n'ime anyị amaghị na mmụọ bi n'ime gị karịrị mmụọ ọjọọ na ekwensu. Amen and amen. Read 1 John 4 verse 4. Anyị chere we are weak, but you are not weak. Now let me give you an instance. Ị nwere ike na ọ na ịhụra gị na-enwe ihe ndọgbu. Ọ dị ka ị na-apụ apụ, ị ga-ekwuli okwu, ị ga-akpọli oku, ị ga-emegharị ụgha. Maybe you're having an attack while sleeping. Ị ga-ekwuli okwu, mana gịnị na-enye gị nwere onwe? Sọọsọ Jesus. That will tell you how powerful that name Jesus is. Of Philippians 2 verse 10. Ya bụ ikikere nọ n'ime gị iji rụọ ọrụ a Chukwu nyere gị. Onye bụ sị amara ya bara m ụba, amara Chukwu bara m ụba ka m were mee gịnị? Jee ozi ya. Without the grace you can't do anything. Onye mere John 3:27 ọ sị gị nobody can claim to have anything except what is given to him from above. Gịnị bụ ọrụ a na-enye mụ na gị? Gị ọrụ. Gị kwere o, ikwekwere ekwe o, enwego gịnị? Covenant agreement o ma ọ bụ ụlọ. Mana anyị niile na-ebe a kwere n'ọrụ onye nwe anyị nyere anyị. Ikekwe nwere mgbe ị na-enwe mkpebi ndị ị ga-enye n'aka, ndị chere na ịka mma. O nwere ọnọdụ nọ n'ọgba aghara ị chere na Chukwu agọzikwe n'ene gị ka ị bụrụ ngọzi nyere ndị ọzọ. O nwere ndị rịọrọ gị arịrịọ isi, aga m enyere gị aka. Amaghị m how far ị gara n'ihe ị na-eme maka otito nke Chukwu. Maka na ọ bụ inye aka ka Chukwu zitere gị n'ụwa. Maka agọzie gị bụrụ ngọzi nyere ndị ọzọ. Ọ ya mere Jesu ji hapụ ụwa, hapụ eluigwe bịa n'ụwa ka o mee ka anyị niile jupụta na amara nke nzọpụta nke onye nwe anyị. O nwezi ihe ọzọ. Ka ebe ahụ ọ nọ bụrụ ebe anyị ga-anọ. Of John 14:1 following. Ya bụ ụmụnne m na Kristi, o nwere nkwa ọ bụla ikwere Chukwu na aga na-eme? How far? Ị ka na-eme ihe ndị a? O nwere ndị isi na aga m azụ ụmụ nwaanyị isi mkpa na skuul? Ị ka na-azụ? Ọ bụ ọrụ onye nwaanyị zitere gị ka ị ga rụọ n'ugbo. O nwere nwaanyị di ya na-adịghị ọ masịrị gị inyere aka? O nwere ndị chọrọ ịzụ n'ịmụ ọrụ? O nwere ndị chọrọ ịbụrụ enyemaka? How far? Mmụọ ahụ iji kwere na aga m eme, ọ ka bụkwa mmụọ iji eme ya ruo taa? Onye ndị be anyị na-asị olu eji bite akụ awụrụ olu eji akwụ ya. Olu ahụ mgbe anyị nwere the zeal to do the will of God, ọ ka nọ with you till now. Mmasị anyị na-enwe bụ mgbe olu Chukwu bịakwutere gị gị sị aga m emerịrị ihe ndị a. I mere ya n'ụtụtụ, mee ya n'ehihie, mee ya n'abalị. Onye ihe nkoropụ bịara gị. Anyị niile bụ ndị emere mmiri Chukwu na nwata, bụ ndị ahụ eziri ozi ya kwere na aga m aga. Gịnị mere mmụọ gị ji daa mba ime uche Chukwu? Gịnị ji mere ịdị enwe mmasị ikpezi ekpere? Gịnị mere o ji bụrụzie na iwezi mmasị ime ọgọ? Ikekwe ịfụrụ ndị na-eme ha nyere mmadụ aka, ofu ihe eme ha ma ọ bụ ọzọ. Ha wepụta ego zụlite mmadụ, asị na-eji ego ha gaa n'arụsị ma ofu ihe ma ọ bụ ọzọ. Ọkụju obi gị gị sị mba ugbu a adịghị emezikwere mmadụ ihe ọma, adịghị enyeziri mmadụ aka. Gịnị gbochiri ọlụ ọma Chukwu n'ime gị? Ọ bụ ikwere na ọlụ ọma ahụ ị na-arụ pụrụ ibibi ebe ọjọọ ma ọ bụ ihe ọjọọ a pụrụ ime n'ihe ọma ọbụla bụ ihe ọma i mere? Gịnị na-akụju mmụọ enyemaka n'ime gị? Kedu ihe mere mmụọ gị ji ada mba? And one thing with God bụ Chukwu nye gị onyinye, ọ na-enwe ndidi. Ọ ya mere Chukwu na-erubere mụ na gị isi. Isi Chukwu get out, he will get out of your life. He said, I don't have time for you. He will keep quiet and be waiting
Just like Jeremiah 1 verse 12, for say, I look forward to the fulfillment of my words. He is waiting patiently. Of Isaiah 55, 10 to 11. Na okwu agabịa na mmejupụta. Oya mere onye nwanyi ji enwere anyị ndidi. Also, this is the hour of grace of 2 Corinthians 6, 1 to 2. When your salvation is made easy. Ngwalenu, ndidi ya rukwere na onye kwere na ya agaghị aga m eme uche Chukwu a. Chukwu aka nwere ya ndidi. Ọ ya mere, mgbe mụ na gị na-esi n'ụwa apụọ, ihe ahụ Chukwu nyere anyị abụrụzie something that will turn against us. Ama m ifugo ebe mmadụ na-ekuchitọma, ebe mmadụ na-eku ume ikpeazụ. Many of you know na-arụ ọrụ nọọsụ and doctors n'ebe a. Ga-ama otu ọ na-adị mmadụ kwuwe ọnwụ, mmadụ nwa anwụwa. Ifu onye ahụ dịka anyị ekwere mmechi, ọ dịka ọ na-atachitawa eze. Ndị nna nna anyị ha ga-asị mgbe ahụ gbaa ọsọ weta ngaji tirie ya n'ọnụ ka ọ ghara ịtachitọma, ka ire ya ghara ịpụta. O nwere ihe ndị ọ na-ahụ mgbe ahụ bụrụ ya ihe mmakwara, ihe arịrị. Ọ mazighị, ọ bụrụ ya ihe egwu. Maka na mgbe ọ dị ndụ n'ụwa, cheta in Luke 16, Lazarus and the rich man. Ọ sị hapụ, mgbe Lazarus nọ n'ụwa, mgbe ị nọ n'ụwa, ị nwetere ihe ụtọ niile ị kwesịrị inweta mgbe ị nọ n'ụwa. Mana mgbe ahụ Lazarus enweghị ohere ahụ. Ya bụ mgbe ahụ na-abụrụ anyị a moment of hey, amakwaghị m. Mgbe ahụ ka ị ga-ama the value of one mass. Mgbe ahụ ka ị ga-ama the value of rosary. Mgbe ahụ ka ị ga-ama the power of the name Jesus. Mgbe ahụ ka ị ga-ama the power of sacramentals. Mgbe ahụ ka ị ga-ama the power of the Eucharist. Mgbe ahụ ka ị ga-ama the power of the graces Chukwu nyere anyị to be of Him. But because you think you're equal with God, you think Chukwu bụ age mate gị, ọ ya mere ọ ya ga-eji nọ n'ihe mwute, nọ n'ihe anya mmiri, nọ n'ihe ikikere eze. And the Chukwu ahụ na-erubere mụ na gị isi mgbe anyị dị ndụ, we turn mezie ka ọ bụzi a hardened being. Ya adịzie willing to condemn. Ya bụ na ụmụnne m na Kristi, ọ dị ụzọ ọbụla nke anyị si bụrụ onye ọma taa bụrụ onye ọjọọ n'ehihie, mgbede na-eche anyị ka anyị tụgharịa dịka nwatakịrị ha sị na ya agaghị aga mechaa gaa. And ugbu a mụ na gị nọ n'ụwa, anyị nwere ohere ka anyị rịọ na onye nwe m n'ụzọ pụrụ iche ka o nyere anyị aka, ka anyị mata na ọ bụrụ anyị ji onwe anyị. Ọ nwere abụ na-abụ ọ bụrụ m ji onwe m, amara ya, ọ Chukwu ji gị, amara Chukwu ji gị. Ihe ọma ọbụla i mere bụ Chukwu nwe ya. Onyinye amara Chukwu na-enye anyị dịka bread a na-enye nwatakịrị, enye nwatakịrị bread. Gị nyere nwatakịrị bread, ị na-edikwa bread anyị nyere ya, mana ị na-asị ya nna anyị tụnụ m, ọ tụpụrụ. Ọ bụ moto na-esi eme ya, ama m ụlọ na-eme ya ebe a, ụmụ ụlọ na-eme ya ebe a. Ama m ụmụ ụlọ na-eme ya ebe a. Gị si ya nyenụ m ihe ahụ i nyere ya, gị na-asị ya nyetụnụ m. Ihe anyị na-enye Chukwu bụ token. You cannot appreciate God 100%. Onyinye amara, ekpere, mbọ, sacrifices anyị na-eme dị ka onyinye nwatakịrị na-enye okenye nyere ya ihe. Nyenụ m ya, tụpere ya obere, na-ele gị anya n'anya. Ama m ụmụnụ ndị amụrụ ebe a, ma ha na-eme otu ahụ. Mana ebe m si bịa, ụmụaka anyị ka na-emekwa ya ugbu a. Ọ tụpere ya obere, na-ele gị anya, lekwe anya na bread, lekwe gị anya ọzọ, lekwe na-ewelitezi ya nwayọọ. Gị na-asịkwa ya nyenụ m, onye gị ma onye kwe gị enye ya, na-elezi gị anya otu ị ga-esi eri ya. Amen and amen. That is the 100% picture of attitude with God. Chukwu abụ nke anyị. Ewezuga anyị agaghị enwe ihe dịka Chukwu. Ewezuga anyị agaghị enwe ihe dịka Jesu bịara n'ụwa bụrụ mmadụ. Karịa ọnụ na ya mara. If you're weak, ask for the grace. If you can't do the will of God, ask for the grace. Nke rara gị ahụ, ask for the grace. Because you are in the corridor of grace. This is the environment, the grace of God do not be effective. Anyway, when you have grace, it's only
n'ụwa ka e nwere grace. Tabụrụ m nne m gwa na ka anyị rịọ ọnụ ya ka anyị nwee ike ịdị ka ya. In John 3:1-2, also when his glory is revealed, we shall see him as he really is. Ka anyị nwee ike ịhụ ka Chukwu dị. Ka anyị nwee ike ịhụ ịmata ịdị ụtọ ofufe nke anyị na-efe n'ime mmụọ na n'eziokwu. Ka o nwee ike inwetara anyị ịdị mma. Maka na onyinye amamihe of Isaiah 11, ọ sị onyinye mbụ mmụọ nsọ na-enye bụ amamihe nke ga-enyere ya aka ịmara ihe nke ụwa a chọọ ihe nke eluigwe. Ọ ya mere, if you go to 1 Thessalonians 4:10, ọ sị gị he who does not walk, let him not eat. Tabụ ị ga-amara ihe nke ụwa a chọta ihe nke eluigwe. Kwa oziọma nke ụbọchị nke taa maa anyị mma, mee ka anyị dị ka Chukwu si kee anyị, ka anyị nwee ike ime uche ya n'ụwa a, ihe ya na aṅụrị ebi ebi n'ala eze eluigwe. Udo dịrị ọnụ. Ekwe n'otu Chineke,
ngwanụ ụmụnne m na Kristi dịka ndị Chukwu hụrụ n'anya o nyere ikikere ịga ọrụ n'ugbo ya karịa ọnụnụ ya amara nke anyị ga-eji mee uche ya n'ụwa iji binyere ya na aṅụrị ebi ebi na alaeze n'igwe. maka ndị ndu ụka na ndị na-arụ ọrụ ụka ka Chineke nye ha mmụọ umeala iji na-arụ ọrụ ha na na-eme ihe Chineke na-achọ. Anyị arịọ gị dị nwayọọ. Omnipotent Redeemer, my Redeemer divine, He will answer my prayer when His time comes. Maka onye isi ọchịchị obodo Amerịka na ndị otu Kọngres ka Chineke nye ha amamihe iji na-achị ndị nọ n'okpuru ha ya na nghọta ịchọ ọdịmma nke ndị ha na-achị. Anyị arịọ gị dị nwayọọ. Omnipotent Redeemer, my Redeemer divine, He will answer my prayers when the time comes. Maka ndị na-arụ ọrụ ala na ihe ubi ka Chineke mee ka ihe owuwe ihe ubi ha bawanye n'uju. Anyị arịọ gị dị nwayọọ. Omnipotent Redeemer, my Redeemer liveth, He will answer my prayers when the time comes. Maka ndị ọrịa na ndị nọ n'ute nke ọnwụ ka Chineke gwọọ ha ọrịa, kasie ha obi ma belatara ha ihe mgbu nke anụ ahụ. Anyị arịọ gị dị nwayọọ. Omnipotent Redeemer, my Redeemer liveth, He will answer my prayers when the time comes. Maka anyị niile gbakọrọ n'oche nchụaja n'ebe a tata ka Chineke nye anyị okwukwe ma gwọkwa anyị onye ọbụla n'ime anyị nke ọrịa ahụ na-arịa na nke mkpụrụ obi. Anyị arịọ gị dị nwayọọ. Omnipotent Redeemer, my Redeemer liveth, He will answer my prayers when the time comes. Maka ndị niile nwụrụ anwụ ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Maasị tata ka Chineke nye ha ezumike ebighị ebi. Anyị arịọ gị dị nwayọọ. My Redeemer liveth, He will answer my prayers when the time comes. My Redeemer liveth, He will answer my prayers when the time comes. Ngwazienụ ka anyị gbakwunyezie n'ebumnuche anyị ndị ọzọ.
ka anyị cheta na ọnwa Ọktoba bụ ọnwa Joseph dị asọ, ọnwa nna anyị dị asọ. Ọrụ nne na-arụ n'ezinụlọ ka nna anyị dị asọ bịa rụọrọ anyị n'ezinụlọ anyị. Ka o nyere anyị aka ime uche Chineke. Maria, Kiche, anyị n'ikpere orimiri na-nke Jesu ekwela site n'enyemaka na ekpere nke nna anyị dị asọ ka anyị na-achịkọta ekpere anyị site na Kristi Onyenwe anyị. Number 124 hymn book. Onye dịka gị Chineke, onye dịka gị o Chineke, nwanne otenye, onye na-abịasa o kwere nwanne ya. Chineke na onye dịka gị o Chineke, onye dịka gị onye dịka gị, onye dịka gị o Chineke na onye dịka gị, onye yiri gị o papa iwe, onye dịka gị o, onye dịka gị Chineke, onye dịka nwanne nke otenye, onye na-abịa ọzọ o kwere nwanne ya. Isi ike nne onye dịka Chineke, Chineke onye dịka gị, ma mma dịrị gị Chineke.
Chineke ekele dịrị gị onye ọma mma dịrị gị Chineke ịma mma dịrị gị onye ọma mma dịrị gị Chineke ekele dịrị gị onye ọma gị Chineke ịma mma dịrị gị onye ọma mma dịrị gị nwanne nkata na ekele dịrị gị nna onye ọma dịrị gị Chineke mma dịrị gị onye ọma mma dịrị gị Chineke ekele dịrị gị nna onye ọma dịrị gị Chineke ịma mma dịrị gị onye ọma mma dịrị gị Chineke mma dịrị gị onye ọma mma dịrị gị Chineke ịma mma dịrị gị onye ọma Chineke onye ọma o Chineke onye ọma o Chineke asị m ịma mma dịrị gị aka na-eme mma ịma mma dịrị gị onye ọma asị m ekele dịrị gị aka na-eme mma ekele dịrị gị onye ọma ọkụ ọteela anyị ya Chineke si n'ọkụ ọte nwanyị ya ebi ebi onye ozi ya ma onye kere ụwa si n'ọgazi ya ụmụ ebighị ebi Mama Chineke si n'ọkụ ọtịwo ụmụ ebighị ebi Chimle ọkụ ọtere anyị ezi Chimle ọkụ ọtere anyị ezi Chimle ọtere anyị ezi Chimle Chimle ezi Chimama ezi Chimle ọgọzi ya ma Chineke ọgọzi ya ma ebighị ebi Chineke si n'ọgọzi ụmụ ebighị ebi gọzi ya anya Chineke si n'ọgọzi anyị ebighị ebi Chineke si n'ọgọzi ụmụ ebighị ezi Chimule Chimama Chimlele Chimlele elu ụwa gebe mmadụ njọ ekwere ngwo maka ma baba n'ime Chineke ga-akọpa Number 148. rịọwanụ ụmụnne m ka aja ọmụmụ bụrụ ihe ga-amasị Chineke ji ike niile ịnara nụ. Chineke onye ebere, nara onyinye anyị na-ebutere gị. Biko mee ka o meghere anyị ụzọ ebe nzọpụta gị niile si abịara anyị
site na Kristi onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Ka anyị nyenụ dị nwenụ Chukwu anyị ekene. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekene oge niile na n'ebe niile. Ọna dị nsọ Chineke jike niile ngị onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe ebe, sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụàjà nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke wetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ha anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-echebube gị oge niile n'ukwe na ekwe. Nna ịdị nsọ ezie sọ gị na-edo ihe dum nsọ. Anyị na-arịọ ka ido ihe ndị a nsọ site n'ikukwasa mmụọ gị ka ha wee ghọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe ọ bịara tupu edinye ya n'ọnwụ nke o jiri aka ya nara, were achịcha ka ọ na-enye ekene n'otito nyawaa ya nye ya ụmụazụ ya na sị, naranụ nke a rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edurunye maka unu.
etu ahụkwa ka o si mee mgbe ericha nri anyasị o buru iko nsọ ka ọ na-enyekwa ekele na otito bunye ya ụmụazụ ya na-asị naranụ nke a ṅụọ ọnụ ya unu niile nke a bụ iko nsọ nke ọbara m ka ọgbụgba ndụ ọhụrụ dị ebighị ebi a ga-agba ya n'ihi ụnụ na n'ihi imerime mmadụ ka e were gbaghara njọ gaa na-emenụ nke a na ncheta nke ihe omimi nke okwukwe. Nna na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ ya anyị ehunyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta. Anyị na-ekene gị n'ihi na ị kwere ka anyị dị mma ekwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Na-cheta nzukọ gị gazuru ụwa niile, mee ka ịhụnanya gị jupụta ya. Gọzie Pope anyị bụ Francis na Bishọp anyị bụ Jose na ndị ọkpọta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwe ga na ezumike nke ọnwụ, kpọbata ha na ndọzi niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meere anyị niile ebere ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstọl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebe ebe, ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya na n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na ji ike niile nsọpụrụ na otuto niile site n'ụwa tụ ụwa niile. Ebe nyere anyị iwu na-enye ndụ, anyị abụrụ ndị ji nkụzi nke Chineke wee zụọ ka anyị were nka na obi kpee. Nna anyị nọ n'eluigwe, zọpụta anyị na-arịọ gị o setụlụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị ka a zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbanaha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, ị gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Enekwana anya na njọ anyị gaa, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu ka uche gị si chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebighị ebi ebighị ebi. Udo ngosi n'ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibu n'ekele nke udo.
Leenụ nwa atụrụ nke Chukwu. Leenụ diwana anyị Jesu Kristi, onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha nwere isi ọma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Hymn number 42, 4-2. number 240.
number 240. 240. Number 414.
anyị biko mee ka ahụ na ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nzọpụta nke ahụ na nke mkpụrụ obi, ka anyị soro keta oke n'otito ya ebe anyị ga-eso na-ekwupụta ọnwụ ya n'ụwa. Anyị na-arịọ gị nke a site na Kristi Onyenwe anyị. Tupu ya na-aga n'iru, ihe anụnwa na-achọ onye nwunye, ọ bụrụ na ọ bụ nke gị, ọ na-achọ onye nwe ya nụ. Kịta ka anyị nye Zikora, the young adult, Otani Jesu. Otani Jesu. Aga m agwa ndị enyi m arapụgo m ume. Soro Jizọs, soro ya na. Aga m agwa ndị enyi m arapụgo m ume. Soro Jesus, my way. That's a Konobio. Alright, so because it's a new month, happy independence, Open Nigeria. But it's a brand new Sunday, and I want to just highlight some of the things that we'll be doing this month in October. So last Sunday, a guy he came with this, Abacus. And Mabasuka. Yeah, so Mabasuka Banwa because only Obuna Mandi use Mandi young adults. I wear Bakus name Nezia Manua. So also $20. What I go Nazobo. Can I enjoy Mabasuka? Also, reminder that every single month, second Saturday in person Ebanua, I wear dance practice and also Bible study in a hall from 12 to 3 to 3 to 4. And then fourth Saturday on Zoom at 4 o'clock for Bible study. Biko Chetano. And secondly, after that, we also have our monthly car wash. We have all these beautiful faces here. Utomoto no Kaisalano. Oh, on the third Sunday, no, to 7:30 to 3:30. I'm an Andy ICMO and ICW and MS special meetings. I got no care about I saw motor moving and meeting in and then I work a workshop for taxes. So anybody know what they're interested in learning about taxes. So Sariki Bude was able to connect me with another gentleman, and he will be coming in the hall on the 29th of October. Please, parents, young adults, youths, all are welcome to be in this workshop immediately after Mass. Thank you so much. See you after Mass. Parents, we have meeting young adults in the back as well. Thank you. For the taxis, anyone will do okay, and Nana. Oh, yeah, them man, Obosang will Kulia, or Ebawa. Makana, when he hear a Kawacha, anyone be Joe Mwaka. When we had a guy, it was a man had a guy. Maka Ecuador College. Over any Lacani Pubam. Iluzie Bangwa, a Juajujo, a Kowarago. I need to take away Maka Ndinine, I Aquado, the pilgrimage next year. Nkegabo April 15, we'll on April 25 to Israel, urging the applications and the deadline with this month. So when the Kacholono Ndiye Jeno,
ọ ka dị open unu gbaa mbọ mee ka anyị malụ ede ịkpọrọ mụnwa ma ọ ịkpọrọ fada ma ha gbasaa efu m iwere application ya enye gị direction etinye esiwere mie na website. Onye na-afụ maka ndị coordinator ndị youth na Kalista Ezeokoye ọ na-echekwa ka ndị nne na nna ndị youth niile ka unu chere ma agbasaa maka ka unu kparịka nkata unu ka unu chelu. Ndị youth choir unu ọ ga-ebido next week ma agbasaa ụka so ka ibuli ya n'obi. Next week ọ ga-ebido lotekwe dịka anyị si tinye akwụkwọ na bọọdụ maka ndị unu ya afụsị ya na-akpọkwa mụnwa ndị niile national ID akwụkwọ ya dị na bọọdụ ha ya abịa ebe na hall ebe a on the 14th. ndị nke BVM the same group nke ha ga-abụ na 13th na somewhere Century Boulevard. The address, all the information dị na bọọdụ ma anyị pụọ n'ilo. Boni na Uju Ezechukwu sị ka anyị kene unu niile mmadụ niile ka anyị si gbatara ha mkpu oge ugbu a ha nọ n'uru ọkachasị Fraịde nke nwanne nya ụbọchị akara ụka ebe a nụwa sị ka anyị kene unu. Anụ Rosary Rally nke October 14 a na-ama ọkụ ya na ọ ga-adịkwọ so ka anyị ghara ilozọkwu ya. Kitazi monetize bazaar nke anyị na-ekwu okwu ya nke anyị na-eme tata bụ ụbọchị ikpeazụ maka ya. Nye agbata anyị bupute this basket. Onye si na ya ejebero ma onye jesịrị ọ na-eche na mba na Chineke emeka na ya ka ya eje ọzọ onye akpata this basket ji wee dịla ebe a. So kịta onwe ndị dị etu anụnwa ndekwa ya na-enye ha onu ka unu fụtara. Monetize bazaar anyị nwere ndị ka si na ha enweghị oghere na kịta ka ha nwere oghere. Ọ bụrụ na anyị enweghị anyị agaba n'iru ihe ọ pụtara na anyị emechie n'ihe tata bụ ụbọchị ikpeazụ. Okay, it looks like anyị niile ejesigo na anyị niile nwere dị oghere. Then Wednesday anụnwa na-abịa ndị niile kwere nkwa ego kwere nkwa na monetize bazaar mere pledge. Wednesday bụ the cut-off date ị ga-eji were kwụ ụgwọ o were banye na were gụnye na zonu nke gị a ga-eji were ụkọchukwu ga-eji wee kpọrọ anyị result ụbọchị ụka na-abịanụ. Ụbọchị ụka ọzọ ka ọ ga-akpọrọ anyị result ka anyị siri mee na bazaar na Thanksgiving nke this year. So ndị dị etu onwe ndị ka ji ụgwọ ịchọ ka ọ banye ka agụnye etu ya own zone ihe agba mbọ hụ na ekwuru ụgwọ anwa by Wednesday ịtụnye na mailbox fada weta ya ya agụ ka ya banye na ya ụbọchị anwa gafezie ọ pụtara na ihe ha akwụ ụgwọ ịka ya kwụ ụgwọ iji mana ọ ma abanyezi maka akpọgo result ya bụ ụbọchị ụka ọzọ ka a ga-eme ya. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first day you are worshiping with us here, please may you stand. First time worshipers. Biko ka anyị kụpụrụ ya aka. Ka anyị kụpụrụ ha aka. Then the first time worshipers ka anyị fụ ha anya ka anyị kụpụrụ ha aka. Ndị Tansi zone agwara m ya agwa Tansi prayer ministry I stand to be corrected. Ndị Tansi prayer ministry unu nwere meeting unu ma agbasa ozugbo ebe anụnwa ebe ndị kwaya na-anọ unu nwere meeting unu ozugbo agbasa ozugbo
ndị prayer ministry tansi unu nwere meeting ọ bụrụ zone. Kịtazi anyị na-ekene Otodi Jesu. God is good, and all the time, God is good. Biko mnem na Kristi, eji m obi aṅụrị n'ụmụanị wee bịa sị ka m kelee unu ka unu si wee bịa chie m eze na parish ebe m nọ. Ihe banyere anniversary m aka na-ekwukwu ya ruo taa. Ugbu a ha ekwerego na anyị nwere mmadụ. Daalụ. So wee bịazie si ka m bịa kelee na nke mbụ Father Jude the pastor, ana m ekele ya nke ukwuu ka o si wee duru unu abịa kwadosie m ike. Na-ekele n'ụzọ pụrụ iche ndị nna, obi dị m nnukwute aṅụrị ka unu si wee bịa guzosi ike, ha wee mata na na-enwe ebe m si wee pụta. Na-ekelekwa ndị nne n'ụzọ pụrụ iche. Ihe unu mere ejighị enyo ele ya, ọ pụtara ihe. Ana m ekele ndị the ninth of the church, maka na ụbọchị ahụ ha bịara kwudosi ike. Even na enwere ofu onye n'ime ha kwuo maka mmemme a ga-egote regalia ya and honor that day. That meant a lot to me. Ana m ekelekwa ndị sister Mother Ego na ndị sister ndị ọzọ, biko obi juru m afọ ka unu si bịa kwado m. Ndị kwaya, Chukwu gọzie unu. Ndị kwaya bịakwara ụbọchị ahụ ya kwe ukwe dara ụda. Ha na-ajụ sị kedu ebe ndị a si wee bịa, ma gwa ha sị na ọ na St. Eugene. Ofu nwoke after gbasara mass ọwa onye ọcha ọbịagwa m ya sị na ugbu a ka ọ matara na America dị very boring. So a na-ekele ndị kwaya n'ụzọ pụrụ iche. Na-ekele ndị charism ka unu si wee bịakwa ụbọchị ahụ bịa kwado m. Na-ekele mmadụ niile. Ihe a unu mere m agaghị m echefunata ya. N'ụzọ pụrụ iche sa na-ekele ndị nna m ochie na ndị nne m ochie. Ihe erunatara anyị nọ. Kuniwe. Ihe m na-agwa unu bụ ada obi dị ya mma, maka na ụlọ obi abịa gosipụta na na ije ọ bịara ọ gatara ihe. A na-ekele unu nke ukwuu wee na-asị ọ ga-adịrị unu mma n'afọ, ọ ga-adịrị unu mma n'orie, ọ ga-adịrị unu mma n'eke, ọ ga-adịrị unu mma na nkwọ n'aha Jizọs. Chukwu gọzie unu. Fada daalụ, anyị na-ekene ihe n'otu aka anwa. Anyị na-ekenekwa fada dị anyị n'ụka taata bụ Fada Remi Udeze. Anyị na-ekene nke ikpeazụ bụ ịlụtakwa aka dịka iwu obodo a si wee dị kịta. Nwata ọbụla na-eje restroom ebe a, once of a minor, must be accompanied
by an adult. Ka anyị mepụtabe ya so edunyere ya jebe ndị ọshazi unu fọdụ ya unu kpọchiga ha azụ. Any child na-eji use restroom to be accompanied by someone, and the minors are not allowed to go in there by themselves. Thank you. Thank you. Ejikwa m ohere a ebe a nọ na-ama ekene na-ekene Fara Jude maka ohere o nyere m, mmadụ niile maka ohere Chukwu nyere anyị iji ụbọchị nke taa fee ya n'ụzọ pụrụ iche. Asị m ụbọchị taa na ọnwa ga-amara anyị niile mma n'aha Jizọs. Onye nwe anyị nọnyere unu. Site n'isi ọlụ na-eme aka nke na ịdị asọ ka Chukwu jike niile gọzie unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Lawanụ misa gwụsịgo. Hymn number 23, 2, 3.